You can see kewu mee akpọrọ ya rain, kewu mmiri ozizo. Mmemme ke hwekwa na mmemme wu akịmiri aka ewe akịmiri ka wụkwa. It is raining. Raining is a soft English to what is happening in this mmemme. Akịmiri wụ hwekwa mmemme ekpekere ego adịkwa space nọ n'elu. Asị nsa adịkwa space nọ n'elu elu shi na-eshi ala shi na-eshi. Mana omewe bụ ole ọkwụkwọ n'otu ala Igbo anyị, ala Igbo anyị, anyị akụrụla ego. Ndị Igbo akụrụla ego. Ndị Igbo nwekwere mmasị inyere ụmụnne ha aka. Ego abịala n'ala Igbo. Mịakwa nwa okorobịa kụwa egwu owo, ọ sị gị, "Now you know."